otu a ka m si na-anabata gị na nkịta n'oge isi akụkọ ndị Hirodo. Taa bụ Wednesday, abalị 22 nke ọnwa isii, afọ 2022. Abụ m Chikwueze Ibama na akwụkwọ akụkọ Punch. Ka ọ dị ugbu a, ọtụtụ ụlọ ọba ego nọ na mkpa maka gịnị? Ọnụ ego ndị ebiri gbagoro ruo $1 na ụma 21. Anyị achọghị PDP maọbụ APC. Anyị bụ ụmụ amaala Naijiria nwere nrube isi, bekee kpọrọ Obedient Nigerians, ka Obaseki kwuru. Ndị a bụ akụkọ si n'akwụkwọ akụkọ Punch. N'akwụkwọ akụkọ The Nation, onye isi ala anyị Muhammadu Buhari nọrọ ụnyaahụ bụ Tuesday họpụta mmadụ 7 site n'ụlọ omeiwu Senate maka nnyocha na nnabata n'ọrụ nchere oge dịka ndị minista. Onye isi ala anyị Muhammadu Buhari ahọpụtara Umana Adegoroye na mmadụ 5 ndị ọzọ dịka ndị minista. Aga m agwa gị ihe mere Atiku ekweghị ijiwe ike agba ọsọ ndọrọndọrọ bekee kpọrọ running mate ka Babangida Aliyu kwuru. Ndị abụcha akụkọ si n'akwụkwọ akụkọ The Nation. N'akwụkwọ akụkọ Guardian, onye isi ala anyị Muhammadu Buhari ekwupụtara kpọmkwem n'ihe mere achụghị Emefiele dịka onye gọvanọ ụlọ ọba ego etiti bụ na ọchịchọ o nweburu iso zọ ọkwa onye isi ala emeghiri ya anya. Ụkọ mmanụ petrolu n'agbanyeghị ọnụ ego enyemaka dị $400, ndị nwere ọdọ mmanụ petrolu akụlikwuola ọnụ ego mmanụ petrolu elu. Onye isi ala anyị Buhari enyere otu na-ahụ maka egwuregwu bọọlụ ụkwụ NFF n'aha mkpirisi bekee ka ha mee ezi nhazi ma mekwa ntuli aka maka ndị ga-abụ ndị ndu nke otu a na Septemba. Nje COVID, ọnụọgụgụ mmadụ dị nde 21 anatala ọgwụ mgbochi COVID ka ọchịchị etiti kwuru. Ndị abụcha akụkọ si n'akwụkwọ akụkọ The Guardian. N'akwụkwọ akụkọ This Day, enweghị nchekwa, onye isi ala anyị Muhammadu Buhari ekwupụtara ezi ntụkwasị obi ewugharịrị ọhụrụ nye ndị Western Allies. Ọchịchị m nwetaghachiri ego dị $152 billion, 152 billion naira bụ ego ndị ebufu n'ụzọ gburugburu na 2021 ka Buhari kwuru. Anyị ga-eji ụzọ niile dị iche iche chọọ ma hụkwa na atọhapụrụ ndị atọrọ na mwakpo ụgbọ oloko ọnụọgụgụ ha dị 51 ka Buhari kwuru. Ọ dị egwu, aga m ahapụ ala Naijiria n'ọnọdụ ka mma karịa otu ọ dị mgbe m bịara, ka Buhari kwuru. Ndị abụcha akụkọ si n'akwụkwọ akụkọ This Day. N'akwụkwọ akụkọ The Sun, ụlọ ọrụ INEC ekwupụtara na o nweghị ihe mere ka ha ghara imechi ndebanye aha maka PVC n'abalị 30 nke ọnwa Jun dịka ha kwuburu na mbụ. Ekiti, otu National Peace Committee NPC agwala ndị ọrụ nchekwa ka ha hụ na ha nwụchiri ndị ji ego zụọ ntuliaka gọvanọ Ekiti emere n'ụbọchị Satọde, kpee ha ikpe ma hụ na eziokwu pụtara ihe. Ndị abụcha akụkọ si n'akwụkwọ akụkọ The Sun. N'akwụkwọ akụkọ Daily Trust, ala anyị bụ Naijiria chọrọ ihe dị iche na-abụghị PDP na APC, ka Obaseki aka na-achị steeti Edo kwuru. Ndị na-achị Nnama na ndị bekee kpọrọ headers na asụsụ bekee bụ
njọ ala dị nso nso n'akụkụ ebe obibi ụmụ mmadụ. Ndị a bụ akụkọ si n'akwụkwọ akụkọ Daily Trust. N'akwụkwọ akụkọ Announcer Express, ntuli aka elu 2023, Charles Ahize ekwela nkwa iduga otu Labour Party na mmeri na steeti Imo gbaa gburugburu. Onye kọmishọna na-ahụ maka egwuregwu bọọlụ na steeti Imo ekwupụtasiela ike ma kelee otu egwu bọọlụ Heartland maka mmeri ha na South East Basketball Championship. Ndị a bụ akụkọ si n'akwụkwọ akụkọ Announcer Express. N'akwụkwọ akụkọ News Echo, ime obodo Ọkịja dị na steeti Anambra akpọlitela agbara 15 ịlụso ndị oji egbe yi ndụ egwu ọgụ. Kwụsịnụ ịkpa anyị aha maọbụ chọọ ikonye anyị n'ọrụ n'omume nrụrụ aka ndị na-eme na mpaghara South East, ka IPOB gwara ndị okwe ndọrọ ndọrọ. Ndị a bụ akụkọ si n'akwụkwọ akụkọ News Echo. N'akwụkwọ akụkọ Defender Express, onye nnọchite anya nke udo, Ambassador of Peace n'olu bekee, nọ nso mkpa ebukọọla ntụrụ ugo dị iche iche ka Izọgụ si bukọọ ọgwụ. Ị na-emeghere naanị ndị mpaghara ugwu ala anyị, ka Abaribe gwara Buhari. 2023, ụlọikpe agwala ụlọọrụ INEC ka ha hapụ imechi ndeba aha n'abalị 30 nke ọnwa Jun. Ndị a bụcha akụkọ si n'akwụkwọ akụkọ Defender Express. N'akwụkwọ akụkọ Nigerian Moment, Igbo bilonia emeela ụṅara ịkwụsị wuruwuru na ụgharama na ntuli aka elu onye isi ala 2023, dịka o kwere nkwa itinyecha ngwa ihe onyonyo kamera dị iche iche nke dị 200,000 n'ebe niile a na-eme ntuli aka. Ndị uwe ojii anwụchiela otu nwaanyị a na-ebo ebubo izuru nwa nwanne ya nwaanyị